On the very, very quick one, I tell me Igbo Nanka Biko. The community is in Benin Express Road. The community is in Benin Express Road, Imo State. And the community is in Mana and when boundaries, Eja Bata, no yoha, mono bodoha. Biko no, chekwano your boundaries very well. Chekwano your boundaries very well. Nde hana potako otobara. Nde hana Anambra bara. Nde hana bezi okigwe na yes okigwe na Ebonyi yes because chekwano boundaries unu are very very important. Then again communities in the road because when your own vigilante or who vigilante ke government when your own community vigilante they can work and pursue with the vigilante government because vigilante government are not working. They are not working. Let the community have their own community vigilante. All the very, very important. At this critical time of insecurity in the polity and in the society, every community should please listen very attentively. The communities they can Awo Omamma Mbidi Omamma Nkwa Azarobiato Obako Orogwe Irete Batawa ebe biko nwenu community vigilante unu divide ya unu into two nde nke ọzọ chewe ọhịa nde nke ọzọ chewe ụzọ ọrụ nde ke ga na-eche ụzọ ga-awụ n'ime abalị 12 am 1 am 2 am ke na onwu na-eke ole ihe unu ga na-arụ this big trailer na-eshi ugwu abịa na-ebu onions ebu carrot ebu tomato ebu nta ebu imo bikonu search them ọ dị mkpa unu search ha n'ime abalị ha na-eje abata n'ime abalị ha na-eje abata ụsọsọ tomato ka ha na-ebu mmadụ abata ọ bụ sọsọ onions ka ha na-ebu mmadụ abata ọ bụ sọsọ carrot ka ha na-ebu mmadụ abata because this community si nọ n'ụzọ bichiri ụzọ search these people ama m ihe m ji ekwuye enwere ihe m kwuru the other time mana enwe ka esi mee yet ihe mere na-eme I am saying it again and I'm repeating it ka m bukwe ya ka amụma communities ndị Awo Omamma Mgbidi Ukwu Ọjị Ụmụagha Nkwọkwụ Azarobiato Ọgbakọ Orogwe Irete Bikonu 1 am 2 am 3 am those long vehicles so na-abata Imo State biko search one ha ọ bụghị sọsọ onions ka ha na-ebu mmadụ ọwụ sọsọ tomato ka ha na-ebu ọwụ sọsọ carrot ọwụ sọsọ this ọwụ sọsọ that ka ha na-ebu mmadụ communities ndị ka Ọkigwe kwenu from Ọkigwe ịma eshi Enugu ha na-eshikwa Enugu abata ma ha na-eshi Abakaliki ma wee banye abata so those long vehicles na-eshi ebe ha abata communities ndị Ọkigwe dem Okwele dem Mbano dem kedu ha Ike Duru dem ndị ahụ bichiri ụzọ Akabo ha ndị a bichiri ụzọ Ọjị Ọba Azụ ha nwenu your own community vigilante ụgbọala ogologo ndị a niile na-eshi ugwu na-abata these long vehicle na-abata n'ime abalị na-eshi pụtara anyị ndị mmadụ n'ime abalị biko na-asa achị nọ ha 12 am 1 am 3 am 4 am bikonu ọ bụghị sọsọ tomato ka a na-ebu mmadụ ọ bụghị sọsọ onions na carrot ka a na-ebu mmadụ na-anọkwa n'ime. Let us arrange ourselves. Let us be at alert. Ka anyị hapụ iwe echi asị na na-efurola anyị n'ụkwụ. This is a security tips ka m nye gị unu now. Ọ dị oke mkpa. Ọ dịkwa mkpa ka ha mara na anyị na-asaachị ha. Ọ dị mkpa ka ha mara na anyị na-asaachị ha. Bikonu, arịọ ka m na-arịọ. Community vigilantes, this is your turn to secure your communities and secure Imo State. Ndewono. A very, very quick one. Enwetala series of report about this guy here. Ana-akpọ Nwambenta. Ano more CSO ko security gerende njaba. You know, the stories nwetege. Even maybe ahụzia ihe
Sahara reporter said that about a guy Oburu, you know, as a vigilante. You know, so all this while I've been trying to get the full gist. I'm not exactly what here, Merenu Shirueme. Maybe I want to put other information in here that one went to Meganan Jaba. Otusha handle people handle go more. And I don't know a former bandit before. You know, Mecha Chegaria. Repent is here, government will say a vigilante. You know, but the most important thing now is the violation of life and the loss of life. And the government, Imo State, bankit, local government, in then job bankit, chairman of local government, then job bankit. I know him very well. And EMJ put up this issue now. I have started digging investigation into one benta. Let me investigation into one benta. And let me make it open. Koga away chimpawaya ho. Can the matter happen? Make investigation. Allegedly anyway. Allegedly. No, this young man. Allegedly, no former bandit. Before government, you know, and other things. Now I want to make it open. Oh, any evidence you want against one benta, this young man, no here as a vigilante. And when any this thing you want against him, inbox me. I'll just bomb 08133050089. 08133050089. Actually, me with like how I should buy bag og Imo State. Bandit tiger base og Imo State. I just evidence. Because I'm going to have our own local log. I got international. So actually, me with the information and evidence against this one benta. I have show Megan and Jaba. So I brought Ema. I brought evidence against one benta noa. Biko, come nekwe WhatsApp send them inbox, SMS. Now this is my number. Let me open his file. Can I open no file ya? Can I manage joku? Ma brutality ya, killing ya, asineme nanjaba under him. Ma we joku ma washi. Actually, you know from Ofonya wa madebwa. Actually, you know from Ndenjaba. Family that are directly involved. Ndo mekotrala. Ndasho burule nwa. Ndasho mereleke. Ndasho mereleke also. Obro ni nwere evidence kraka against one benta and you are ready to testify against one benta. My weli okua. Biko inbox me. It's an investigation we are opening. It's an investigation we are opening on alleged atrocities of one benta. Because otum shalo gukem chineka amanana eligbo amanana okike abia amanana ndi ma amanana mbido ebido anama alazu. So obri ni nwere evidence against this young man, please. This is time to forward it to my WhatsApp. Thank you very much. And then a very, very quick one. I want a video made here concerning one young man who borrowed in-laws here, Ebubo, and 1 year Ebubo. I had a guy who Kensele. If I Kensele, onye Awo Omamma borrow in-laws here, Ebubo. Na hapogari Ebubago na ebendi ozo hapo yaga. You know, and now 1 year juru no gaha mutari ya nwozo. 1 year or ya very shameless man, you know, useless man na ihe ndị ọzọ. So na-ekwu na ọkpala nwaanyị ahụ la the woman ajụ na ọga hụ ala. So ota ishe emeni we invited the woman, ye nyekwa anyị her own story, and according to the woman, she has been under domestic violence. Osi na ihe the young man na akụ ya na tu adeke. Of course the young man kwetere na ọkụrụ ya ihe, but no tele ọkụ sori ya ihe. You know, no tell okusori ihe. But the woman was saying that na kahawashi. No na akoya, ni ona akoya na tu adeke. No kugidi odori ani she self. When she nechi na wall, you know. So now the young man, the very violent. Not the very violent. Ni ona akoya na tu adeke. You know. So ni he basara amokwa nwa amohonwa.
n'ebe ahụ ihe niile ọ kụrụ ebe ahụ washi na onweghị na ọ sị na ọ kpọrọ mmịa na onwe mgbe ọ kpọrọ mmịa na onwe dị mgbe mmịa tụpụrụ ọnụ n'ihe gbasara that particular issue. Ejikwa kpọrọ ha gaa Ebube Agụ ya na ụdị woman na-ekwu na ya adịghị aware na ndị bekwara n'ihe aha awụhụ ndị Ebube Agụ n'ihe ọwụwụ nwanne ya nwoke na ndị enyi ya na ọwụghị Ebube Agụ. Nwanne ya nwoke na ndị enyi ya bịara na ihe ha ji wuo umbrella ya sị na ha bụ egbe. Amami na aghọta the other side ebe nke ọzọ ha gara ọ sịkwa na ya nọkọtakwara akpọọ ya na nyanwa na onwe ya bụ the wife na ya adịghị aware of any invitation, so ihe niile di ya na-akọwụ nnọọ akụkọ ka o jiri megbutie dat na aka ya dị ọcha na ihe niile dị manụ na-akọ. Now na the man agbachiele shop ya kamgbe 3 weeks na anya na ya nwere issue na ọ gbachiele the shop, ụmụ ya agaghị hụ school, ịghọtala, nothing is happening, na ọ naghị enye ha ego nri even as at the time the woman bịara n'ọfịs not that day ka onye biri ego nri, probably na ọ ma na ọ bịaga n'ọfịs m ya ewere ego nri nye na kamgbe isi anya na ya nwere issue ahụ na ya na ụmụ ya anaghị eri nri, ọ naghị eweta ego nri. Shop oji ọ na-ejikwa na-enwetatụ nwa ya nchọnchọ ego a na-eji ya kwado family ndị ebe a na-agbachie ya ruo today. Amami na aghọta ebe anyị na-eje. So we are trying to find out more about nke a si na sponsor, nke a si na sponsor the trip ma Ebube Agụ ma asịkwa ya na asịghị ya. Amami na aghọta but the family, in fact ya na nwanne ya nwaanyị so bịa. In fact nwanne ya nwoke a n'obodo Igbo kpọrọ m direct sị m ọhụkwalanụ nke ọ na-eji afaju akpamafọ ka ọ na-enye ndị Ebube Agụ na ndị ha na onwe ihe gbasara ya o, na ya mana ihe ewu di na nwaanyị, issue di na nwaanyị na onwe ihe gbasara ya, that he doesn't even have that time, that the only thing ọ na-emewu kpọọ onye nke asị ya were ya nwayọ, kpọọ onye nke asị ya were ya nwayọ. That is the only thing ọ na-eme. Na ọrụkwa na anya na sponsor this and sponsor na sponsor chala project ya ma ya fe sponsor ihe ebe a na-aga na ebe a naghị aga. So biko na aka ya adịghị ya, so nke a n'obodo oyibo si na aka ya adịghị ya, onye kwukwula okwu na ya na-akpọ ebe a na ya na onwe ihe gbasara ya. But ebe ọ na ọ lụrụ nwanne ya nwaanyị ya kpọọ Ifeanyị ya dụọ ya ọdụ, ya kpọọ nwanne ya nwaanyị ya dụọ ya ọdụ na ihe ọ na-arụ na onweghị mgbe ọbụla o wetaga ego si mewe nke a ma wee nke ọzọ. So we are trying to make sure that ọ bụrụgodị na the guy say they alụjuole, of course enwere tradition, enwere kpa na-eshi eme, enwere ụta na-eshi eme, so a ga-follow tradition in whatever a na-eme na alụmalụ. Ọkwa na the guy say na ya ka ga-alụ, then enwe condition, nwaanyị amara boundary ya, nwoke amara boundary ya, enwe ike bie n'udo dịka di na nwaanyị. So we are going to continue to mediate ihe di na nwaanyị. Anyị aga force uke nwoke lụọ, anyị aga na force uke nwaanyị nọrọ na the marriage. So ihe niile anyị ga-eme wụ to be at the middle and mediate. They are two adults. Ihe sọrọ ha ka ha ga-eme. Ndewo.